So what our ancestors did back in the day is that while they would give, their male sons would inherit their lands, women inherit from their mothers. Oburu ihe nne ha ji ga-esiri, oburu rapaye, oburu akwaye, oburu bead gasị, uli ọ na-ete, her beauty ornaments, her clothes, her cookwares, the woman would take it. Most especially Ada, onye ka a na-enye ife niile nnefa use mgbe ọ nọ ndụ. And the concept of idu n'ụlọ a na-agba nkwụ nwaanyị, a na-edu na nwaanyị ụlọ. Idu n'ụlọ is also a form of inheritance for Igbo women, but we do not know this. Idu n'ụlọ, it is a form of inheritance because this is when the family, not just the father, a na-achọ idu na nwaanyị ọ bụrụ sọ nna ya maọbụ nne ya, the entire family, ndị ụmụada, ndị ụmụnna, achịkọ aka, everybody will buy gifts. Nwaanyị na-alụ di.